Thinking they will know. Hello, my beautiful people. Kedu ka unu mere? Welcome back to my channel. Anyị ka na-amụ maka ọnụọgụgụ. Anyị amụrụ ọnụọgụgụ efu ruo iri. We're still learning about numbers. We've learned numbers 0 to 10. Today, we'll continue from where we stopped. Anyị ga-amalitekwa ebe anyị kwụsịrị. If you haven't seen the first part, please check it out. Ka anyị bido. Let's continue with 11. 11 is iri na otu. Iri na otu. This means 10 and 1. Na is and. So 10 and 1. That gives you 11. Iri na otu. That's 11. 12 is iri na abụọ. Iri na abụọ. Iri na abụọ. That's 12. 13 now would be what? Yes, 10 and 3. So that is 10 is iri. 3 is what? Atọ. And remember we said and is na. So we have iri na atọ. Iri na atọ. 13, iri na atọ. Yeah. 14 would be 10 and 4. That is iri na anọ. Iri na anọ. That's 14. 15 would be 10 and 5. Iri na ise. Iri na ise. So 15 is iri na ise. 16. Iri na isii. Iri na isii. 17. Iri na asaa. Remember, asaa is 7, right? So we have iri na asaa. That's 17. 18. Iri na asatọ. Iri na asatọ. That's 18. 19. Iri na itoolu. Iri na itoolu. That's 19. Okay, so now we get to 20. So what's 20? Yeah? Anybody? So I've heard a student saying 20 is iri na iri. That's 10 and 10. Well, why that is commendable, it's not true. So 20 is iri abụọ. That is 10 is iri. Abụọ is 2. So that literally means 10 in 2 places or 2 tens, which gives you 20. So that is iri abụọ. Now this is not to be confused with 12. 12 is iri na abụọ. That is 10 and 2. But 20 is iri abụọ. That is 2 tens. Alright? Okay. So far, we've learned numbers 1 to 20. Now, let's test our knowledge. What are the following numbers in Igbo? 25, 23, 29. Please leave your answers in the comments section. Anyị ga-akwụsị ihe ọmụmụ taa ebe a. Ngwa kọrọ onwe gị aka. Clap for yourself. Ịgbalịala. Well done. If you haven't subscribed, please do so. Also like this video because your likes encourage me to make more videos like this. Don't forget to keep practicing. Kode.